UGWUMBA ka mụ na-ekwu okwu ya. UGWUMBA TV ebe abụ esi eme omenala mmeri onyinye n'isi. UGWUMBA TV ọdịbe mba na-ekwere egwu. Oge ọbụla unu furu UGWUMBA onye ọbụla na-ekiri onwe ife ị na-eme idebia n'akụkụ bịakiribe na UGWUMBA. Mụ bụ Uche Vincent Obianado eze na nwa Chinemere na Nneni na ya ụmụaka Igbo niile onye ọbụla kaba ha na-asụrụ Igbo. Afam bụ Chisom Chikwendo na-asụ unu biko unu echefukwana omenala na ọdịnala ndị be anyị maka unu na-emekwa UGWUMBA na ọ na-ewetara unu ihe niile na-eme na be anyị. Ekene m UGWUMBA. So oge obi ga-adị anyị mma obodo na ndị ọcha adabe ndị be anyị mara na ihe ihere dịrị anyị na nke dị na be anyị na-ana n'iyi. Igbo mama no na ndị onye abịakwara ha jụ esoje ma na ọbịa nụkwa ife Chineke hụrụ. Yes, somebody I did a job with him. But no problem, I did a job. Mbakawara maka ebe a. Ebe anyị ugbu a arakwe Amancho. Kuma dere ebe a. Bere yo muro windows. Anyị ruo anyị ga-afụ ibe kọmasị. Ibodi ọ dị ha. Go. Aha m bụ Ọnụebunna anya ibe. Dịka ndị nna m gwara m Amancho a o buru ibu o toro ogologo bifo pụtazi ibe a na-akpọ palọ ya. Ndị ọcha bego ha na-abịa every time. Ọ bụrụ that unu abịa gwa eze ogo anyị unu bata here the bat dịka ose unu hụrụ nwere ike yọ na-eti na akantị. End of the day unu na-apụta dị na-ega anụzikwa ihe. But otu ịbịa gwa eze ogo nyezi order to lead you people
emezi na ose onwe onye ga-emetụ aka ụsọ na-amacha ụra ose ọ na-amawa ezigbo ụra dịka m bara n'ime ọ ka na-eme m aka m na-echeta ụmụ ebe dị iche iche anyị gafegara ihe anyị na ụsụ mere n'ebe ahụ maka mgbe anyị ruru anyị fụ na ndị bụ landlord ebe ahụ bụ ụsụ ha na-eche na anyị bịara inye ha quick notice ụfọdụ na-aba mba ụfọdụ na-asụ n'ire ụfọdụ na-asụ nke ha isi ha biko njikọrọ n'onwe ya na ya bịa ha ọ dịsịrị anyị n'ụlọ ya mere biko ọ bụrụ na ndị gọọmenti ma ọ bụ ndị kwuru onwe ha ga-erute biko ka anyị hazie nke a maka na nke a bụ nke anyị ọ bụghịkwa ọkụkọ ndị apụga Opurobios Igwe Ejenga